So back to mgbe o busila afọ ime. So nya wee buba afọ ime busie nye mụọ nwa. Mami ya wee bịa ọmụgwọ. Ka mami ya bịala ọmụgwọ wee fụ maka na ihe a na-agwa anyị ihe a before nya wee mụọ nwa ma ihe etilie o na o webọsọ kwụsịala ya papi akpọ eke. Mami ya bịa nke a na-ekpe ikpe si na ihe a na-ekwugodu bụ na e nwere ego ya ji eli nri na ọ bụrụ ikpe ka ya bịara na ọ ka achọọla ya ego. So kwadi ahụ maka na mgbe ọbụla ya na-complain ụlọ mami ya ọ na-asị ahapụgodo ihe anwa ya hapụ ihe anwa maka gịnị ego ọ na-enye. Mami ya wee bịa n'ọmụgwọ wee bido wee fụba ihe na-eme na mgbe ụfọdụ ọma ntọgbọlụ ha ego jagwalụ mgbe ụfọdụ ọ pụọ ọma mbata ọ na-ewokwu ya iwe kwa mbọsị ọ na-aba ya na-ejizi ya na-asị anya calm down ya nwa na-ejizi mami ya o. So kwana ihe a na-eme megide until one day hey ọsịbụ until one day nwanne ya nwaanyị wee kpọọ mami ya wee sị ya na ya fụkwanụ di nwanne ya nwaanyị na nwanne ya nwoke na-agba ana n'akụkụ kedafia hotel yotago. So kwana ya mami ya wee che na ihe nwanne ya nwaanyị kwuru bụ na ya fụrụ di nwanne ya nwaanyị na nwanne ya nwoke na nwa agbọghọbịa ọzọ na-agba ana. So ịmago na agba ana bịa dịka a ga-asị agbọghọbịa ama m ịghọta disten na-ekwu kịta. So mami ya wee buo ihe abụọ ihe okwere ya wee welu fon wee kpọba the guy wee sị ya na ya nụ n'ibu nwa agbọghọbịa gị na nwanne gị nwoke wee na-eje na hotel. Si di ya wee basịa fana abụ nyọmagodo onyonyo na fonu nyọgide nyọjụlụ ike ha wee chekwa na okwu ebugo nka na abụ this guy ala ndị ya wee baba si ya kedu onye ọ bụ nwaanyị o ji akpa ya nwaanyị o ji ajụ ya na-abala mami ya na-abala mami ya. So kwana ya mami ya wee binie jee igote ọgwụ si godu na BP nye n'alị ka a jee gotegodo ọgwụ first o wee gbapụ wee jee gote ọgwụ wee bata wee ṅụọ ṅụsịa oge ya nwoke ka na-abakwa mba oke ọ ṅụsịrị ọgwụ afọ wee chajikwuo fana abụọ wee baba mba ha na-abazi mgbe unu ha na-arị ha na-abazi mgbe unu ha na-arị ya wee kunite ka ya jee mami ya kwara ya gwuo n'oche ịmagonu nwaanyị mụrụ nwa ọfụ na ume adọrọ ya n'afọ ya ekunyitekwe ka a ka na-ekwu mami ya na di ya ọgụ na ihe a na-agwa m ihe a na mami ya mara paụ si di ya wee kụkata mami ya ihe ọgọdụ mami ya ma tọlụ mami ya gbala ọtọ ịnụ amana this guy ya hapụrụ ya ọ maghị na-akụ ya wee kụsịsị anya eze dị ya n'ọnụ ọ bụrụ nke afọ bụ isi wee nye apa o nyerie ihe a ka a na-agwa gị ihe a ka ọ na-emezinye n'ezi anya fọzi na mami ya na-anwa m ịmaga olu mmeju n'ebe niile ya wee gbapụga wee jee weta ya wee gbapụga wee weta ihe eji egwu a na shop wee tụkwasị anya n'azụ ịkasawai o wee tie si ma olugo nkụ ihe wee gbapụ wee mịa bọtụlụ wee kpụrụ wee na-abata nyanwa wee tikepụ ọsọ wee gbalụ jebe police station ka a jee kpọọ polisi. Ihe a ka a na-ejezi na nnekwa die n'elu ọkada ọ chụkwasị ya kwụsị ya nakwali ya fon ya nya wee gbalụ wee jekwube ndị be ha akwa ịghọtago. So nya wee chigetekwa azụ n'ụlọ ka akọsịalụ ndị be ha ndị mmadụ na-etizi mkpu na-asị na o mere alụ ọbụgodu na mami amaliola na o kwesịrị ịkụ ya ụdị ihe ahụ. Di ya wee soro wee chigetekwa azụ ka o chigetela azụ nọla na sef na-aba ya wee sị one woman n'ebe afọ na-akọ ndị wee sị biko nya bịa dochie ka jee kpọọ ndị ike ka ha bịa fụ ihe di emere mami ya akwa ịghọtago ebe afọ ka di nọzi wee sị ya na ya dosọrị na mami ya mejọ nya nwa mejọkwuo onye kwasị gị na ya dosọrị nọọ ka efu onye mere ajọ ihe ka ọ na-asị gị ndo na imejọrọ nya nwa mejọkwuo si hapụza ifeta n'abalị ka ọ bụla nwa isi magonu nkewa ọsị m mami ya na-ebe ọsị bụ mana ihe ejiri wee pụta too much ka aje kpee eke bụ na mami ya anọgo n'oluo ka o kwesịrị na di ekwere enye ya ego di ekwere esetụlụ ya ka ọ nabafe ọmụgwọ ya wee na-asị mami ya n'ifugo ihe ya ji wee sị gị na ya chọrọ ịnụ this guy gị na-aba ịnụ ka gị na nna m kpaa ka unu ga-esi bịa dupụta m n'ihe a nọ na ya sị na ọ dịka nna anụ na ihe nna ya unu
mami ajụ na ya yara na ma enyeghị ego ma enyeghị ihe ọmụgwọ maka gịnị ọ fụrụ ego n'anya before ihe a wee mee akwa ifugo so ọkwana ya ewee kpọọ papi ya wee na-asị ya na ndekwa ihe oge ya nwoke mere na ihe o mere mami ya dị too much ewee bulu mami ya jebe ụlọọgwụ ruo n'ụlọọgwụ nke ọzọ na ihe eji ewee jewo 3 hospital ụlọọgwụ na-atọ ka eji ewee je ebuli eje na nke a ebuli eje na nke a ebuli eje na nke a wee na-agwa nwaanyị a maka na ihe o mere dị too much ada ekwuzidi maka eze nọ anoda apa obolie dị too much na nke a ama nna ana na mami ya ga-ebu apa afọ forever ụna ama ihe papi ya kwuru ya gwakwa mami ya nya nwa na nwa bulu apa afọ bata o wite eze akọsịsịrị ya bata o na o buru bata kịta ndị mmadụ asị ịkwara ihe akụrụ ya ebe o jere ọmụgwọ na ọ kakwa mma na ọ na ebe afọ ka ha gwọbịa Chineke ọzọ na ya gwakwa mami ya nya nwa na nwa buru bata ya nọ n'ebe afọ ntila etriti si enyi ọ na bifo wee bịaka buru bata ọ sị m hai si m di wee bido wee bugheribe mami ya wee triti wee mami ya achọkwa ịna maka na aka enyere ya ihe o ji baka ya wee bịa wichi bụ gịnị ego hai ike gwụrụ si m ọkwana ya ka etritisila mami ya ewee doziela fa mami ya wee nọkwalụ wee na-eche ego n'ụwa a ga-enye ya ọ maghị nọgide enye ya bụ ego o wee bịa ka wee naba nwa isi a biko nne ị nwere nwanne nwoke ka papa ga-emenwuru ihe ọbụla o nwere ihe nwanne nwoke ọ sị bụ na di dị 30 years old na nwanne nwoke nke bụ ọkpala dị 24 na nke nna apelụ mpe ọkwa ịghọtago na mgbe ọ chọrọ ije n'ọgụ mami asị anyị ejene akwa ifugo ọnọdụ na ana na-edin ọ sị m nne n'ike agwụ gị n'ike agwụ gị sị m na ihe na-ewute bụ na ị nwere ezigbo ihe anụnwa ezigbo nne na ezigbo nna na ihe mami ya na-anụ bụ ego na ihe papi ya na-anụ bụ ya na ya mụọrọ na papi ya ga-ejide ego shishi tọrọ n'ọma nye gị ọ sị m nne n'ike gwere na amara ife a ga-eme na amara ife a ga-eme bikos na o nwere ife ya ka na-alụ na maka na nwa ya ka pere mpe mana ya na-achọ ịma ma onye hapụ this marriage by all means maka na o nwere onye na-enye ezigbo ya kpọọ nwanne ya nwaanyị ọsị anya nọkwalụ na ebe ọ nọkakwa mma karịa befe ọkwa ọ mara ya kpọọ mami ya na ihe ọ na-akọ bụ egosi ego asịrọ ya kpọọ papi ya si na ego adọrọ o jidegodo n'ọma nye gị nwanne ya nwaanyị nke adọkwala mmanya n'isi ya na enyi ya nwoke lụọ be enyi ya nwoke mụọ nwa afọ wee nwụọ etinye n'ebe a na-etinye ndị nwụrụ anwụ enyi ya nwoke wee bido kwugheri ọnụ ọkụ ya o megheri ara ọkụ ya ọ kwugidego nwanne ya nwaanyị ife nwanne ya nwaanyị wee gbapụ bana akwa ifugo ọ sị m ya gbakọsịa ife a niile ike akwụlụ ọtọ gwụ ya ọkwa ya naba kịta anyị ekukwelu nwa n'ọkwa na the same place na nke debịa ka ebido ọ sị m nne mana na o nwere onye na-enye kwudogolie na-asị anya pụọ ịmagolu bikosi na ihe ya na-afụ ihe a abụrụ ihe ya ga-ebunwu na this guy ya ka anụrụ ya anụ ihe niile a wee na-eme ọnụzi anya anụ kedu ihe ga-emenụ ya wesị ka amalụ ife ndị mmadụ ilo ka amalụ ma ihe niile ya na-akọ ma ọ na ya mụrụ ife ya na-ekwu ma onye aka nọlụ na this marriage si na ya na-anụ this guy ka onye pụba ihe ya fụlụ ka ya welụ maka na ihe a abụrụ marriage andị na-ajụ onye kịta kedu ebe a ga-asị ka mma ọ bedie nwoke chọrọ ịnụ ya ka ọ be nne ya akwa ifugo ụfọdụ ndị mmadụ na-afụ ihe n'ụwa onye afụrụ ihe na-asị ihe ọ fụrụ ya onye afụrụ ihe na-asị ihe ọ fụrụ ibido gebe akụkọ ndị mmadụ ịma na o nwere ihe fugo I'm telling you ya otili nne-tie nwa kedu ife a ga-akpọ this guy ọ na kịta eme like amụrụ m ma this guy o nwere obele sụkọ ya agbafuru ya uko na abụ wee kụgide nwaanyị mmadụ kụpụsị anya eze dị ya n'ọnụ were ọkpọ fụkasị anya ọnụ ọgọgụ nwaanyị ịmaghịsị nwa gị nọ n'ebe afọ biko nụ ndị nne biko nụ iwelu nwa gị ịmakwa na nwa gị nọ n'elu ọkụ ijele maka nwa obele ego na-anwụchanye gị wee hapụ nwa gị ka egbuo onye ego afọ ka ga-abata gị aka
egbu onye like na ọnwa ife melụ nwa afọ kịta ịgafe ọka ga-abata gị aka. Ọnwa ife melụ nwa afọ kịta ihe jikọ gị na ọgọgụ nwoke afọ na-anwụchi yi nwa obele ego agwụkwa o ịgafe ịgba mfụzi o. Ka ị nele anya fụ na nwa gị si n'ọkụ na-asụ isi ya nọrọ ebe afọ maka na kedu ụdị nne bụ ihe nke biko? Kedu na ụdị nne bụ ihe nke chai? Ihe na-ewute m na those girls ka dị very young and akwụkwọ ha ekwere ka ọgụ ọlụ nwa mụrụ ha ekwekwu ka ọlụ gịnị bụ ihe nke biko? Mana still na ya chọrọ ịma ọnya nọlụ na this marriage ka ọnya hapụ this marriage maka ndụ ya. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwa agbọghọbịa aka iji ma ife ọ ga-eme. Gbanyekwazi ọnụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.